Banyo device. Mega banya get back to them here, my sister. Oh, I ain't here. I come and how I'm never going social media. Didn't get you my work. Yes, sir. The phone and I get below together. Lasso. Turn one. Asinge turn one get pro. T umbrella and the POS. Pata umbrella and the POS. Ebrange ruaragap kamanyu ruapra. Ko DK graga bru. Asinge turn one get pro chile kabagoko. It's home wine there gidi white. Onya cheregi jini. Huh? Onya cheregi neki. Uncle. How the come? They say they are full. Oh, I'm 24, sir. I'm 24 years old. Brefono genaka. Yes, no tungana. I chom that touch from you. The way for not in who gam now of ma. Wapaka na onoge. Yeah, the pesagi man has again. Negina nagodendo. Ba. Name didn't do that. Namao. Don't nagini brunage. Over a heart attack. Oh, donna. Orphanage daughter. Why a bear? I'm my Anambra State. A bear Anambra. Umunachi. A bear no monachi. Is it really? A bear no zerata. Oh, Ozu. Ijomola. Where am I? Umunego diole. Oh, ID 6 in numbers. Akwụkwọ ọdọ mmadụ na family unu. No, mba, chacha. Ụmụ nwoke ole ka unu nwere? Anyị nwere nwoke ito, nwaanyị ito. Enwere nke akwara amụ ya akwa n'ime ụmụ nwoke unu? Sa? Enwere nwanne gị nwoke akwara amụ ya akwa? Mba. Enwere nwanne gị nwoke ji aṅụ goof? Family nwere ọbara ara, that's bracket, nwa aja ya ara n'ime otu nwanne ha nwoke. Nwa aja ya ara. Ọṅụwa goof oji anọ n'akụkụ wall ka oji anọ. Overall, that nala na prayer. This person is a big man. I'm on goof. Them you big man baragara wa bingo baragara. Asenge them you chileka bagoko. Onyanwa goof we big man. Mba asilom ge ime etisiku ya nala na prayer. Na cheko wala ge that. Omre wa jayara chileka. The father ni hungi jide ni hungi. Like imaso ngre wa jayara imaso nyowola wonye goof wonyara. Imaso ye goof ngre wa jayara. Mba ala da prayer na cheko wala. Them you lot ishi mana imane ngre ara di do. Because all my senior brother na cheko wala ge that na ala da prayer. Asenge them you. Man ara di do. Man enwere nwa ajay ara. Ibere gwa msa ya senior brother. Ya senior brother. Masa enwere nwa ajay ara Chineke agbaga ọkụ. Onye goofy masa ọja no ya no kwa yet. Nwanne ga ho na no kwa yet. Oh, a father, a husband. You know, you. A father, a husband. Oh, them you Wajara no na family unu. Wajara no na family unu. Nya wala wonye goof when I seko.
Them you. Sorry, sir. Family of ndị nwa jayara goof. Enwere onye ọzọ nwa goof. Arọgbala gị mbụ. Pile ọ dị gị? Enwere mgbe na-ekwu okwu ma njọ gị ajụjụ. Mba. Enwere mgbe ị gara n'ụlọ nwoke na-echere bọsas ya alama ma ọ neke ya ma ọ jini ya ma ọ polo. Mba. Iwe onye ohi. Mba. Ụka ike ọ ghala gị. Taa? Enwere mgbe ụka ike gara gị ụkọ bịati ụka ike. Enwere mgbe ọ gara gị. Mba. My mom were nurse. So... Damn you, ihe m jụrụ gị wa ajụjụ m jụrụ gị mma gị ma ọ bụ ụka ike ọ ghala gị. Mba. Ka ebe isi na-awọchị m. Owerri, anọ m Owerri. Iwu onye ebe? Ahụ m Anambra State. Eji ata gị na nrọ? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Ele ụlọ akwụkwọ ị gara? Federal Polytechnic, Naked. Ele ihe ị gụrụ? Agro mass communication. What is mass com? It's the means of mass communication is the means of getting out information from one media to the other. Like this TikTok now, news, television, and newspaper. Media. What level can you know? Oh, I'm a graduate. Okay, I need building materials, no boshishi. And when I'm going to get nose or get fainty. No, sir. Mba. Akwụkwọ ja dog. Mba. Ndị ambulance hụ gị ha je gburu gị họn pupu na gị bịa banye. Mba. Ịhụ na nga onye ara anyị nwa mamịrị mbụ ga ewere anya lekwasị ya na amụ. Mba. Ka ihe mere na iji chọrọ ka gị na nwoke biri ugbu a? You know, life is now, you know, I just graduated. Them you mega su Igbo ke gbatụrụ m bịa. Mega su Igbo ke gbatụrụ m bịa. Onye kebere nga bi English. School na ga dịrị wo poli ndị taga arụ. School ụmụasị taga arụ ataga arụ. Asị gị them you Chineke agbaghị ọkụ. Ị gara school ndị ichikọrọ ụkwụ ha gbawatara agbawa ga bịa nga bịa sụgara m bekee. Nwa bingo. Poly abroad, so damn you Chineke agbaghị ọkụ. Then ị bịara nga ndị afa na ike okwu asị gịnị? Ewe mu good what's it called? Asị gị damn you nwa bingo. Ị ga school ndị akpa obi ndị gym instructor. Ọ ebe a ka ị bịara nga bịa sụrụ m bekee. Onye eriri eri. Hey. I know. Ele him respect. Ele everything need to ilu di ugbu a. I think I'm ready to settle. I want to make babies. It's all bekee here the movie here. Let me tell you. I have to go. Back to them here. Chile kabagoko. But I want them off. More even I want them off. They no na Nigerian ga no school negra wo poli. Ibranga megra I want to baragara. Yeah, man. I think them you chile kabagoko. Oti kwara ho ndo umbrella POS. Ibranga be atako asoro I want to. Anyway, sir. Anyway. Our English I mean no jalo aji apataga from marriage. Nwa bingo. Anyway, sir. Were phone ati ni hu ge gbagara m camera na etiti ara gị. Chile kabagoko. Sorry, sir.
Let him expect from working at a log. Okay, okay, now, first of all, yeah, a man no the family oriented. You get where you now, what me him in the by man and the family oriented. Man no ma ezinuno. Man no ma about ezinuno. Okay, bu imagono ikwesi wata him nebo. Okay, bu the water about ezinuno very well. Cause more water about ezinuno. I love ezinuno ofuma. So mma chokwa nwoke love kwara ezinuno ya ofuma. E water. Gị nwa ka ihe ga-enye nwoke ga-abata n'ime ndụ gị. Menye ya imagono ihe niile ihe mee nwoke ebuka obuka. So menye go first of all menye go dia peace of mind e water. Nwoke ọbụla nọ m agwa ya because m esi ofe akwụ very well. Secondly, ikwesi water. Aka n'ọnụ gị chidaka n'ọnụ gị. Ofe akwụ. Ọwụ ihe na-eme nwoke one time. Iwere ọrịa malaria ọrịa apata. Ọwụ ihe na-eshiri ofe akwụ. Were malaria gbuo nwoke mmadụ ga-aghọ widow. Awo here mụtara na skul ile aga m esiri ya ofe Chineke gbakwa gị ọkọ wụrụ m abịara ịlọ gị were ofe akwụ eshigere m Chineke gbuo nwa ihe ma ị ga-eprezent ọwụ ofe akwụ enyi chọọchị ya mebutọ gị ya. Sorry sir. Ị ga skul ndị ebe ansa skul ndị akpa obi gadi ho gym house niile nọ n'ala Owerri nke ọwụla ịkpara aka na went poli na went poli ma wa iva na eke okwu onye rire rosko na egere ibra nga bịa asụgara m English. But about them you nwa bingo. Ịgbala Achike. Achike ga-ekpọrọ ya akpọ. I gotta clean all the time. Enwele mgbe atara gị n'ime moto. Mba. N'okpuru step kwan. Mba. Abi na ọgbala gị enyi mbụ. Mba. Onye ogbi kwan. Mba. Dwarf ọgbala gị ụka. Mba. Enwele mgbe ndị ambulance kwụsịrị ga buru gị na motos ọtụ ka ha nye gị lift. Mba. Chacha. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Enwele mgbe ị nọ tota gị ime nwaanyị na nwaanyị? Mba. Nwoke na-ata gị na like nọ n'elu ka ya nọrọ gị n'okpuru? Mba, nna like nwoke nọ n'elu. Ị nọbe n'elu mbụ? Sometimes nna nọkwa n'elu. Ị ṅụọla amụ mbụ? How many minutes ka ị na-akpọ amụ n'ọnụ? Maybe 2 minutes tops. 2 minutes. Responsible ọṅụ amụ. Ka ya wish ọchị gị na ite responsible na ịṅụ amụ. Ọ ya wish ọchị gị? Na ịdị responsible na ịṅụ amụ. Ọ ya wish ọchị gị? Mana enwere ụmụ nwaanyị na-adịghị responsible na ịṅụ amụ. Bịara nga bịa atakụchiri m eze. How many minutes can I like on the nwoke? From time I be do go time I miss. Ebaga World Cup from time he be there. Time enemies. How many minutes can they read? That call 10 minutes. In make 10 minutes you will quensu. Okay. In a new work,
You get ara. What can you net again when you were a lara chiga before? But you get for what? Eh? For umago no munga mundi. Get you for 7 when I had or lumpana. It were an guess easier. Then it's lumpana, you take it now, get a buare. You get who walk ara. Walk letter like Madeto. Toseto. Mahatra, you know. Most of them were relationships. So you know na relationship with no feelings. So you guys. You know him drug away, you know. Yes. I know. When you know them with I'm eating. Yes, sir. I'm eating. Maneting. Okay, can you net in Buna? Okay. My boy, be an hour on your way. Okay, yeah, do. Genotype, okay? I'm AA. Blood group, okay? B positive. Maybe she not watch him. From Owerri. What phone number, okay? 070 36. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So can subscribe, watch the camera. Subscribe or like, I get share, or what I am. And watch Italia. Get back. Get just know what I share the game for what? Subscribe for this place. What phone number? 070 36 27 1054. Okay, man, here I got on social media in Enganiru. Yes, sir. Okay, Papa, don't go and visit any man. Only this serious be a nigga. When I am the good now.